Livinus nwosu ịhapụrụ Bayelsa steeti wee banye moto wee jebe Ọka Anambra steeti ka ije kwatuo signboard Blord ji very dark man wee mee advert ndị lato. Hey nna afa nna oduoke kedu ife jikọrọ udene wit baba inwere ụlọ ọkụ na-enwe ndị Ọka apụtaghị ka ọ tabiri gị egbugbere ọnụ gị ada ọnụ ka ọnụ ka nda 5 naira ọkwagharịgokwa ị gaa na-atụtala na NGO wee na-ekozi wee na-azazi isi nke bụzi na inwezi dị got kpọbakwa Blord na fonu o wee nye n'uwotowotonu Blord nwekwuru ọnụ ọjọọ o wee sị na iji nwa nwụrụ anwụ wee gwọrọ ọgwụ ego ọgụla gburu nwa ndị be anyị unu ya bịakwa ka unu garụkọ ghara ịdụka ọmụtịrị ka unu mara onye na-achọ okwu marụkwa na onye ikpe mara asọpọtụ ọkwa m ka o si wee were nwa nwụrụ anwụ wee kọwa ọnụ mana ọkwa ịfụrụ ọgụ ada achọ ọgụ mma anụwa ọgụ ụfọdụ na-ata mmadụ alụ ụfọdụ na-ama mma ụfọdụ na-ama egbe ụfọdụ ya dodo na mkpụrụ amụ dodo na ji amụ esisi ahụ mmiri dị na ya ụfọdụ ya atadoghị alụ n'ikpu ụfọdụ ya atadoghị alụ n'ọchụ ma ndị ya adodoghị n'ala nwechi ebe aha adodo ma ndị na-adodo mmadụ na ntutu isi aha achọ ọgụ mma maka gụbụ Livinus ị nwere obi ọjọọ ịkpọrụ Blord na fonu iwelukwa fonu na-evidiyo maka ịma na o nwere ike ọ gwaghị ife adịghị mma ka ị kapchọọ ya ka ị wee bịa fesasie ya n'ihu akwụkwọ ijelu ka ite Blord ule Blord wee nyezie ewu ncha nkọta ịnọrọ ebe ahụ na-ebe anya m na-eji nwa wee kọghị ọnụ ọkwa unu na-ada akọ ndị big man ọnụ na fa na-agwọ ọgwụ ego na fa ji ụmụ fa na nne fa na ndị nwunye fa wee gwọrọ ọgwụ ego iruzie ebe ahụ transfer ya to you ibebe akwa asụpọtụ ọkwa m ka o si were nwa nwụrụ anwụ wee kọghị ọnụ ọ bụ na ọma ka ọgụ na nwunye tiu n'ibe efuru efu na nna gị ji ụgbọrọ ọgwụ ego na-ebe atụrụ nsogbu ara ego mmụọ nke ihe esi wee buru onwe wee jee tinye na saga mmadụ akpọghọ ọ bụghị foto ka eji wee mee signboard very dark man atụ ọgụ bịa nụarị ọgụ very dark man karịrị okwu okota very dark man maka ya na Blord ya esi wee nụ ọgụ dorofa gụbụ Livinus isi ebe isi ịhapụ ego ndị NGO ya eje yọba ịmakapụta ife aka ndị polisi ji wee were isi egbe na tọkturu wee kurisichaa agha ọnụ maka ife ị na-achọ ọbụsa ife ya aka ọlụ attention a na-asị uwere nwa ya eju ka ị chọọ ife iyi eme ka ị wee kpọwa very dark man si bịa nyere gị aka iruzie na nka Blord ọnụ ọjọọ o wee nye n'uwetoweta ị na-achọ unu ya abịakwa ka unu gara na anọkwa m ebe ọ nọ mee ike bụ Blord ọ maha onye ịbụ ọgbanugho saga isi ebe isi tikapụta ije tinye ọnụ n'okwu agbasaghọrọ ife a ka imekwa mgbe very dark man na Alison na-enwe nsogbu ịmapụta ịkọbakwa Alison ọnụ kịta anụ nwa ya na Blord biko ka njụ Livinus ebee ka ị nọ mgbe very dark man na-bụ ụzọ wee na-adọ Blord Blord bụ ụzọ dọwa very dark man ka very dark man bụ ụzọ dọpụta ya n'ihu akwụkwọ ebee ka ị nọ mgbe very dark man na-adọgasị ndị ọzọ ndị Igbo niile onye ọ dọrọ mapụta mawana ya sosi ife mala ka o si wee were nwa nwụrụ anwụ wee kọghị ọnụ nke ọ kọrọ mbọsị ọzọ ọdụka ka ya eje ịchọ Blord okwu ihe anọziri onwe ụgbawe ngịghị ọhịa ijegonu ifo na ife ịchọ ka enyewe ife na-arụzi n'ihu akwụkwọ ọbụ na-eji nwa nwụrụ anwụ wee kọghị ọnụ nna aka ngwa wepụga apart from nwa nwụrụ anwụ onye ọbụla ya nwụ anwụ ịghọtago ma Blord kọrọghị ọnụ ma ụmụ ya ma gụnwa ma mụnwa anyị ncha ya nwụ anwụ so wepụgodu nke ahụ na nkọ ị na-achọ okwu very dark man akpọghọgo nụarị ọgụ ị na-eje na-agagharị ịhapụ ife iyi ejeme ịhapụ ya buru ụgbọ ọnụ gị adị ka nda 17 naira na-akwụgharị ka ozu akwa ha akwa ọkwọ Blord ayogoghị mgbaalụ ka o si wee were nwa nwụrụ anwụ wee kọghị ọnụ next time ịgbawe nge ọ bụ ọsọsọ ọ na-eme ife ya NGO na okwuru ọlafa efunugo ebefa na-agbasa ga n'ihu akwụkwọ ala oze usufa agụ nwa katel ọ bụrụ gị nwa ka aya Blord so forget. I enter Oka because of that Billboard and it will come out. You know, you say you get money. Why you not put on both sides? You put only one side. You don't get money. You be poor man. If you get money, you go put on the both sides. You go put only one side. I go scatter them. Shut up. I don't know your voice. Maybe that's when begin die. When they cry, when they bury begin, I voice with this. Now you begin die. Go begin for grave anywhere in there. That grave can go around for that grave. Now you begin die. So you travel, come on, you too small, you signal, you I'm not track you. Because I know say your life don't finish. If now you be down, your life don't finish, I'm not track you.
for among the people. I know you now. Blord. Your pikin die, you dey cry, say mama. Blord. Police, you dey make mad. I dey run mouth like this. Now your voice I tell no, you too mumu, brother. Don't shut up your mouth. You dey do rate. Nobody. I don't want cause innocent children, but you see you, Blord, if I catch you for this the way you talk, I go blow your mouth. Even if for club, listen, even if for club, listen, forget my pikin there. God go reject him in dead body. Because some people when they go and put in dead body cannot get water. Blord, see this way you talk now, If I catch you for club, I go you go see him. I go blow your mouth. You see that mouth? You see that mouth where they use talk? You see that mouth where they use talk, I don't want to follow you talk again. This I'm paying me, Shabo. No. It don't do. Make this matter just end. Guy, no worry. Guy, see. I know you when you start now, you do prank when you want prank when not get head. You do prank, finish prank, not get head. You begin to do charity. I know you did thief normally now. Well, I know you pray for time. I know you. No, I'm you will feel like who did one die. I know you before. You just begin to do ritual. It's not better for you. No. God, keep on drunk, you because they can do ritual. God, no, he get some kind of people where God not supposed to give money, and you are one of them. Because you do that. You are very. You are too arrogant. Only God will bring a God don't already. So me arresting him is like waste of force because if the kid don't die, police don't road. They cry up and down. Ever since you talk about me, no peace of mind. Blord. I'm sure you go pity you die. Blord. My brother. Blord. Shut up, but they talk. Blord. They talk. Shut up your mouth. Make I talk. Say livinus, shut up your mouth. How many years this guy did? How many years you did? 22 years. 20 years. If you get mine, tell me where you demand come meet you. If I not this night, come on for Billboard. I tell you say I come Oka because of this billboard, and I go remove this billboard. Tell me where you did. If you be Bratel. Now you. Tell me where you did. Now I did the junction. And I did inside the billboard. I just the 5 men we go come out this thing. It's just they make mad. If you say you get body, if you say your body strong, pull body. I swear. No, if wait, this guy if he say they play with them. Look at this because I feel it up a phone. You don't you reach my manager. They tell me say wait, you don't get respect. But why how this guy they talk like small because they talk like small, you know. Eh? What you concern my picking with what? You see, I mean even though you just talk. Hi. Guy, you be small picking though. See what they talk. If you know what they do your daughter, how did this guy they do? You feel they run them now because why they talk all these kind of things? I believe say if they do that kind of thing, I mean if they talk am. Who they need to investigate you. Guy, if I curse you, you go just reach us. You go just reach us now. You go cry. You are very
say I be poor man. Look at you. Because you go do Yahoo, get money, can't they talk nonsense? I know fit. I today I get Billboard that you get integrity now. You chop the same money. They call you and beg that man saying you know that among the outside they get so you So you don't join us now. You don't join us. I you know deliver your polling unit so you know clean. Last Saturday you know come out. If you come out, I'm gonna say be champion. Come out. Then wait. What of if I reach come out? Wait now. If you come out, I'm gonna say be chairman. It will be Mumu. I swear. This is where they come. This is where they come out this night. I feel pay 1 million, make they remove that thing. You get 1 million. If you say that this is where you call I drop as make I credit you, but you don't say you don't get money. Drop as Drop as You want pay peanuts. I go TF you 1M now. You to show say you poor. You be online billionaire. You want livinus. You be online billionaire. I know when they do prank. Oh yeah, drop as Oh yeah, drop. Maybe you to the top, papa, calm down. Say drop, make I TF you. You know say before man. Police, you let's not begin. You shame. I beg. Police, you know, I beg.